na-asị na nna abụ mbụba nta abụ onye izi na-akpọ ntu ife ọfụ n'obodo a si kachikeri si were chọkụ kachie na melodu pụọ ezinụlọ ọbụla na-akpọbelo ntu ha gafere ebe a ka ịmakwa na ụmụ ya anwụ ka ịmakwa arụ na enyi nwoke a ya anwụ egbu m nne yi abịala nne ya abịala nna yi egbu m nne yi nobody kelekwa ụmụ ụlọ ọzọ biko na unu mma na keesi ahụ anyị ji n'aka regarding Onye Eze Jizọs mana mmadụ na-eme ihe onwe ihe ya bụ na ị na-enecha anya fụ na mmadụ na-amụ ụmụ agbọghọ nwa ya egbe n'ụkwụ now unu mana kemgbe ihe anụnwa bido kwube Onye Eze Jizọs pụtara onye mago na-eme na but will I say na o mere admit na o nwere ihe ome or will I say na o nwere ihe o kwetara na ome ma the question ọ jụrụ na place bụ na gịnị mee ọ ya nwa bụ onye izizi ọ na aka line na kabichie na ọ nwere ndị ọzọ nya bụ ikpe ya ama chichezozia na onye ejide bụ onye oshi akwa na onye ejide na onye ahụ bụ onye oshi maka na ọ bụ na ejidere gị ịma nkweta na ịbụ onye oshi ọ na-aghọtago maka anyị pụtasị na mmadụ niile bụ onye oshi mana ọ nke ejide n'aka nkịta niile na-ele nshi mana ọ nke ericha agbụrụ n'ọnụ biko na-aghọtefekwa n'okwu na-ekwu maka na nwebere okwu mkpọrọ afa ihe otu gịnị mee nwaanyị nọ na Baịbụl ejide na ọkwakọrọ iko ka onye ya asị ka nwoke nyere na-abụkwala ya o nwere ya pụtasị gị na nwoke nyere na-abụkwala mana ejide nwaanyị si na ọkwala iko so biko nụ na-ekene na this video ka unu mara na okwu anyị na-ekwu are we really heading somewhere or are we not heading somewhere nature video biko try ya share ya ka onye ọzọ soro gị fee ihe n'afọ ka ọ dị mgbe ọzọ ndị be anyị maka na ikwube eziokwu ya go boys I know them mana aka ga-ebifa na very soon eke na ife onye ga-adọlụ very soon eke na ife onye ga-adọlụ so achọrọ m igosi unu that mgbe agba meba na 2009 mbidoro ọlụ a bịa jụọ ese ma ka ndị pụta kịta na-ekwugheli onye eze eme nke onye eze eme nke a ọ bụrụ na mụ bụ fake otego nke emechi ọ bụrụ na mụ bụ fake otego ife ka emem so ọ bụrụ onye ndị egoro anya ma na ị ga-ajụ onwe gị nkọcha niile a na-akọtakwu ya onye eze mgbe m na-ekwubela na original of ada apụta na net so unu kwesịrị ịjụ ọnwụ na ajụ kedu ihe mee ndị a ji akọcha onye eze ọkwa because of na o kwuo na ụfọdụ ile na ada ebupụta ya na net ibute ya na net ọ bụọ na akamela and ọ bụrụ oche mba niile ka kamera na-aba ọ bụrụ okwu mmụọ niile ka kamera na-aba so ihe eche ka erisi nsi ọkwa erisi nsi a ka ebido ndị a sị na nna akpọ ntu ndị a sị na nna eme a na-ebute vidio ma ndị a na-anwere m kama na ife niile akava dị na ya ores ma m emejọị ma ọ bụrụ na m emejọrọ i 1 year 6 months ị ga-ata afọ ya ị ga-anatakwu ya maka na ife ijetere mmadụ ka a ga-eji wee tele ya yes enwere onye nnochiri biznes ya enwere onye nsi nye eme na biznes ya kama na ife na-ekwu bụ eziokwu ịma nsị jiri maka ụmụazị pụta kịta na Facebook si mụ a ekwu n'eziokwu because I have been eating before the meeting elibegori m ife before meeting ebido I have been eating before the meeting so ka nchewu na ebe agba m egbe arụ niile a bịa mgbọ ka ịjụ story onye eze ndị ọkọ ọtụ ma ama aka anasigo na ana ndị ọkọ ọtụ malụ m aka mmiri elisigo ha ife si na ha bụ dike n'ọgwụ ma ama aka mmiri elisigo ha ọ bụrụzi ofeke pụta na Facebook a na-etoyi carry on talk to them expose him you are the man you are the woman fight him onye eze abụrụkwa ndị a na fight onye eze abụrụkwa onye a na fight onye eze abụrụkwa anya jụkwa ebe nsi wee bịa abụrụkwa m fake dibia abụrụkwa m fake prophet ọkwa ya mee nji emelụ nke m national kama na ụwa achọrọ eziokwu people don't want the truth ana m emerụ nke m national without packaging abụrụ m enwere m ego ịmata anyị n'ebe m na-afụ mmadụ ma ọ bụ mee ife niile a ihe niile a bụ otu ahụ n'ezi ihe niile a bụ nonsense
Ewe niile abụ nonsense. Na ka ngosi gị ebe agba me arụ m niile agbara m egbe na ya. Egbe niile agba m na ya si n'aka hapụ. O si n'aka hapụ. I'm telling you the gospel truth. Six assassination there. Bakatala egbe. Egbe ekwezi aba. Emnya ọbara jumarụ. Ọbara jumarụ mana mgbe egbe amara ebe o si hapụ. Ọ ka atụ ụtụtụ buzi. JUS na Crown Hospital. If I'm lying, go to Crown Hospital Mbo. Ebe a ka ebu anyị wee je wuti ndị memba m agba egbe. Ndị memba m mgbọtụrụ mgba akara 30. Meye childhood. Eye nwa dị 1 year mgbọtụ n'isi. Ewepụtara ya n'ụlọ ọgwụ. JUS Onye Eze abụrụ. Why are you calling me? Anyway, that's number 1. Oh, I like that. Because Namado Chairman for Nanya, man, I can never hide my work because of Ndi Alan and Agwu Facebook. Quite alright. Well, Kwechi, offer Nina and able to na Facebook, Abrofo, even in our boys here, Kaleke. The men offer are they Tiena, are they Chuana net? Can only be Chu, you can get a net. Emakon offer be Kawaka. Ibari original dibia nwere ife. Ibari anyị imam gbanara 1 year. Ibari onye bụ mmụọ. Ai maka tuka aya. Ibari onye bụ mmụọ na net. Imam gbanara 1 year. Ife oitigeti. Otu aka ọ dị m. Hapụzi anụ dị mata. Unu ga-ama na m ebu mmụọ mana m eburu mmụọ. Ibari amụ mana aka m dị ọcha ebe nọ. Ma emejọrọ nge. Na asịrị mmadụ ka ole ka iji wee kpali m ka i wee bụrụ ezigbo mmadụ ka m wee bụrụ ajọ mmadụ 1 year 6 months ife oti ga-eti ebe a ka ị ga-anọ ma na mụ bụ mmụọ eziokwu na-enye ebe a ka egbe si wee pụ ebe a ka mgbo si wee pụ na-enye ife a mgbe egbe agba m o ka m pak ya mụta metụgoro ya ihe a mgbe egbe na-enye ebe a ihe a mgbe egbe dị ya ihe egbe agba na arụ a 2009 m bidoro ọlụ a ọ bụrụ tata ka ebube onye eze ahịa ọ ma ka ndị si ọga bịa na mkpọ unu bịa jụọ ese n'ụtụtụ ebukọrọ ndị memba m egbetu jebe na Crown Hospital that year I can never forget it. Ihe a bụ ebe mgbara agba m na arụ si apụ. Ọ dị ndị mmadụ wonder. Ndị ori bịa igbe egbe gbakata egbe gbaba ọsọ. Ha gbakata egbe bulu egbe pịba ma pịba na arụ. Mgbọ niile ha ji gbuo. Egbe ha pịa bụ ka ha ji wee pịa ji n'aka aka n'ime na ya. Egbe ha gba ka ha ji wee pịa ji na m aka n'ime. Ha gbakatazi ya abụọ kwara fa pịazi m egbe apịba. N'enya aka bụ egbe ka eji wee pịa ji ya n'ime. After ka agbakata m egbe. Bịa mgbe ọbịa jụọ ese. I can never fake my work. Fake my work ka onye politics wee fọ m n'anya. Okay, if you don't want to give me money, get away. I'm not Abramum ndị a na-eje n'ụlọ. I can never beg anybody for anything. Arobina agụ nna ife anọ n'ọfịa ebe akwa na-enye m ife n'eli. In Khartoum, Santun Sanatorium, ha na-enye m ihe n'eli. Olesi magi anakọcha ma dị perfect. Olesi na gi asị na mụ melụ nke a na mụ mee nke ọzọ na ma dị perfect. No, olesi me dị perfect. Ọ bụrụ na ị dịrọ perfect 6 months 1 year ụkwụ ga-akpọ yi. Unu ncha niile ka ụrụ na ụkwụ ga-akpọ unu. Ụkwụ ga-akpọ unu. Unu ga-anata ụdị ya. Maka na ọ nwere onye mmejọ n'ugwe. Enwere onye mkpọ n'ugwe iyi. Onye be na nke m sị na ya alụ ọlụ ya agala ma na onye esendị. Eji m etu ọnụ na moto m ka m nọ. Agba m Chineke si ya ụbọchị ọbụla m egbu mmadụ wayo. Nnagbuo ụla ekwela ka nteta.
ụbọchị ọbụla m egbu mmadụ wayo, oh my god, nnagbuo ụla eles ma ọ na ike adịrọ n'eluigwe ma ọ bụ ndị ana. Somebody pụta sị gị na m ụlọ olu ya ọlụ nka or send ya video nonsense. Ka m gwa gị ife niile na-eme ife a bụ ndị esend ebezi asị m ụlọ alụ ya ọlụ ka i wee fụ ife iji aka ichezozi ya na-ekele ọlụ eke. Hapụ na ya, onye eze abụrụ taa ka o bido. Aka na-egbu wayo wee nọdụ na mkpọ. Ana m eme alụ wee nọdụ na mkpọ. Gị bụ onye na-ekpe m ikpe na-akparị m, olesi m dị perfect. Ma ọ bụrụ na ị dọrọ perfect, 6 months 1 year ka m nyere ụnụ. 6 months 1 year. 6 mobile assassin kwụmụ n'iru n'enu ọta na-agba m egbe. Bịa na mkpọ jụọ ese, ọ bụrụ fake. Ọ bụrụ fake. Oh my god. Oh my god. Ka mma apụta kịta bịa mebe ka ebe a na-akpọ wayo, ka ebe a na-akpọ fake. What is fake? Ọ na-asị na nna abụ mgbụgba nta abụ m onye isi na-akpọ ntu ife ọfụ n'obodo a. Si kachikeri, si were chọkụ kachie na melodu pụọ ezinụlọ ọbụla na-akpọbelo ntu ha gafere ebe a ka ịmakwa na ụmụ ya anwụ, ka ịmakwa arụ na enyi nwoke a ya anwụ. Egbu m nne ya abịala nne ya abịala nna ya. Egbu m nne ya. Mana ọbọkwa na ife ha na-ekwu na-ewe m iwe, ode ewe m iwe. Mana nchọkaba malụ onye a na-apụla na ife a na-apụla n'ụlụ, onye a na-ewetalụ ụmụ vidiyo a na-ewetalụ, a na-akọnjọ n'ụlụ vidiyo. Mata na olile amụ egbunu ji obi ụgwọ. Wọnsụ mma na achọrọ ngị okwu abịarọ m na peji ịbarụ gị mba akparịlọ gị. Enwe ndị disappointed ebe ha nọ. Enwe ndị ma ọ nwere onye mma akpa afa. Enwe ndị disappointed ebe ha nọ. Enwe ndị ndụ na ha dị mature mana mara na ha dọrọ mature. Nya ịkparịkwa na arụ onye eze iburu odogwu. Ikwukwa na ara na onye eze na-akpọ ntu dị perfect. Nya ịzịkwa na ara na onye eze abịa nye vidio si postuo ịpụta ikwu na onye eze dị perfect. Nya ịkwa na ara na onye eze na-eme nke a ma nke ọzọ ịkpata ego. Ife nọ na ya bụ nwata nọdụ n'ụlọ anyụwa arụ akpọta emi ọ n'isi. Jee jụọ ese na nke m abụrụ taa. Bikonu 10 o'clock abalị taa mma agwụ na ife ihe eji mmanụ ojukwu asị ma akwụ ojukwu na ogilisi wee mee. Oke ogilisi ọ bụ ọkwa nwunye ogilisi maka ndị na-enweta promise and fail, ndị amoosu na-ata, ndị na-enwe problem, ndị gbasị ndụ fagba na-enyefa nsogbu, ndị kwe mmadụ nkwa mesịa promise and fail. Ife niile ị na-agabiga na-abụrọ na-ebuchi ya ga aka azụ. Mma akọwara ife ị ga-eji akwụ ojukwu wee mee with ogilis n'abalị taa. So get ready. Mma akọwa ya ọfụma. Chukwu gozie unu. Dịka nsi wee kwuo na mbụ, mgbe a na-akọcha m ka m na-aga n'iru, keep unu on. Kọcha bụ onye eze na-ekele ọlụ eke. After all, ịbịa na data page kọcha m, enwe ndị ya esi ebe a were nọmba mkpọ m erisi nsị ya ka ndị ba bizi n'ọrụ. So na nkọcha dị ewute m nọ ka mgbe ụfọdụ ebe nsi bịa. Maka na erisi nsị ya asị ba na m na-eme nke a ọlụ na-abịa steady. Ana m alụ ọlụ steady. Ije na page m ifo na m na-alụ ọlụ steady. Mana a ga na-eti igba ọga
mensi a na-ebulu ike eyi ma ọsọ gị ma ọsọlọghị 2025 afọ m bụ azụ anụ ụka na-ekele ọlụ eke na-agaziela unu ezukwa n'ori egbukwana mmadụ ka chi bụ ọnụ